anyị na-anabata nnukwu nwanyị bụ Ezinne Esther Chinyere Odenigwe na ngwuru betia na-ehagwu ọjị Amokwe n'ime anya efu na ụmụ ya dị ashị anọ mama nnọọ a na-ashị ya mama nnọọ on Camp David Villa, Odenigwe's family compound. The beautiful wife of Professor Godwin Odenigwe, who has made his mark in different areas. Former special advisor to Vice President on political matters, who also formed the Nigerian local government reform. Ahụ nwa nwoke bụ ọzọ Ogbuefi Barrister Emeka Odenigwe na ụmụnne ya n'oge akwụkwọ nwunye Ike Odenigwe ha niile na ebe a na-anabata nnukwu maọmị anyị bụ Ezinne Esther Chinyere Odenigwe. Anyị na-ashị anọ ọzọ na-anabata mama ya ọzọ Barrister Emeka Odenigwe. Nnukwu Ezinne Esther Chinyere Odenigwe abatago n'ngwuru beti ya Odenigwe's family compound dị na Ihagwoji Amokwe. Anyị na-asị ya mama nnọọ Ezinne nnọọ ọ mama Ogbuefi Ike Odenigwe bụkwara mama ọzọ Ogbuefi Barrister Emeka Odenigwe. Unu ga-ahụ ụmụ ya nọcha onye ọbụla Esther Chinyere Odenigwe na ngulu media Camp David ka anyị nọ ha. Ọ na-asị amama nnọọ Ezinne bataba nnọọ ọ nwunye wa ya. Mama no. This is Ma Odenigwe, Oledo na Amokwe. Oledo na Amokwe. The one I want mama.
onye fụsịa ọ na-apụ ndị ọzọ ndị ezinụlọ anyị na-akpọ ndị be ndị Odenigwe onye bịa fụsịa ma ọ mee ọ na-apụ ndị ọzọ a na-abata obi mwute mana anyị ga na-ekele Chineke nna ọbụlagodu ọmarịcha ndụ nke o nyere ya mgbe ọ nọ n'ụwa anụwa ma ọ mịa anyị ebigo ezigbo ndụ anyị ga na-aga n'ahịrị n'ahịrị ka ị na-apụ ijecha ebe ị ga-anọrọ ọdụ maka maasị anyị na-anabata onye ọbụla anyị na-ekele Ogbuefi Charles Adeke ezigbo mmadụ Ogbuefi anyị na-ekele gị Ogbuefi bịalụ ikpelu ma ọ mịa emere thank you Ogbuefi Charles Adeke Odenigwe ga-agọzi afọ ya Unewe niwe une ka ndị na-enwere ọdịnanya Ogbuefi